Nwunye m lụrụ na UK wee hapụ m wee sobe nwoke ọzọ. Na Naija ka anyị bido wee họzụba. Na skuulu ka mụ na ya na-agbafụlụ wee họzụba. Ọ sị m nne ka apụta skuulu ya che na ya kala inwe ego ịghọtara na ala ka inweta ọlụ ozugbo lụba ọlụ mekibe mọni ịmagonu ka Naija si wee do. Ya pụtara na ya chọọ ọlụ n'elu chọọ ọlụ n'ala chọọ n'etiti na abọ na afro na o nwee biznes papi a na-arụ ya na-eje enyebuli aka papa ịghọtago ndị na ya chọrọ ije ebe afọ jee zụba de mebe the business mana papi a na-edistọb olu one day this girl chọrọ ya bịa ọbụna ya na papi a na-ese okwu maka that business dịka wee yọbịa si biko ya jebegodo na the shop ma ya fọzialụ na ọ bụrụ ife ọ chọrọ ọ ga-abụ mgbe ọbụla o ji wee du redi yọta na mfụ ihe ọ chọrọ ka ọ hapụkwa the shop mana for now ya na-enyelu papi ya aka ka a sị na nna ife ọ na-alụ maka na ihe papi ya na-enyelu nsogbu bụ na o nwere ife a ga-asị na ọ na-alụ ọ na-akwụgharịsị na ọ na-achọ ọlụ si m this girl wee yọgide ya wee kwalụ jebe na the shop ọ sị m this girl wee bido na-abịa na the shop na-ele ya so ọ bịazikwa mee nye ya nwee taịm na-achọkwa ọlụ ya na-achọ na-akwụgharị ya na-akwụgharị maka na ya chọrọ ka pipụl si na ya wege elu biznes papi ya na ya chọrọ ya na ya chọrọ iji aka abụrụ nwoke nke ya so the girl na-anọ na shop bịa anyị jee mee gie maka na fagwubele egwu ọdị ime na ya chọrọ ka o bugheribe afọ ime asị nwaanyị anụrụ anụ ya wee jee mee gie ọbata mụọ nwa afọ mụsịa nwa na the girl na-emekwa ọfụma na the shop na-azụta ego nyọta na ọ sị bụ nne na o nwere enyi nwaanyị na-eme nọọsịn mesie nọọsịn gaba UK nya enyi nwunye gaba UK so nwunye wee na-asị ya na ọ bụrụ na ya mee nọọsịn ya kala iso the girl kịta gaba UK na ọ ga-akakwali ya mma ime nọọsịn instead of ime ihe a ịmagolo ha afụ na ndị mmadụ na-apụ ọ sị bụ nne na papi a nyekweli akarị nne maka na mgbe ya kweta ewelu that shop na papi a tinyekwoli ego ya wee kwajuo the shop nwunye na nne eme ọfụma na o nwee wanga anyị kalitabala destin dịka anyị wesa ya jee mee caregiver ịghọtara na amarọ m ma ọkwa caregiver ka a na-akpị ya anyị na-akpị ya personal support worker mana fancha niile gbakọta bụlụ caregiver wede inyeli afọ ọzọ so ya wee gaa wee mụọ mụsa weta certificate wee tinye akwụkwọ ka ibie si etinye ọsị m nne mgbe akwụkwọ ha pụtara na fadosiala happy na fana abụọ na na struggle ka soulmate papi a like this girl everybody like this girl because na anya jụrụ the girl ekwechiteli ya ndị o kwechiteli ya afọ obido mebi ozugbo ọ gaba agaba na nwunye emekwukwelu ha na abụọ tinyezie na wee welu ha wee jebe UK kpọlụ mgbafọ ha amụgo ụmụaka na abụọ nwunye bụ onye izizi bidola ọlụ caregiver afọ ya nwasị mba na ya chọrọ ka fana abụọ na-emesi caregiver nwere ozi onye ga na-eneta ụmụaka anya mana mgbe afọ ya nọ Naija ya gụsịrị akwụkwọ ya mekwa masters ya so mgbe a pụtara na ife a na-achọ ọlụ bụ na injiniarịn ịmara ndị a na-alụ ma tren ma ndị otie nọ ife ya na-achọ ọlụ mana inweta dị ọlụ bịa sie ikeri nne na UK ka a nwetara ọlụ ebe a na-azacha kedu afịa mbụrụ ewe ya bụ ụzọ nwetagodo ọlụ iso na-ekili na ebe tren na-aga na ndị otie ya na-eme na ego a na-akwụ ya dọrọ too much mana ọ na-ezulufe so ka ụmụaka nyelu nsogbu duto na ya nọkwalụ n'ọlụ a na-akpịa ndị skuulu a na-akpịa gị bịa na isi na-awa nwa gị bịa na nke nwa na-eme gị ịmago ihe agwụ ya ike na o nwere onye fanwe ọ bụrụ na ọ na Naija isira nwanne gị nwaanyị jebe isi nwanne gị nwoke jebe ya wee kpọọ nwunye wonde wesị ya na ọkakwa mma na ha kpanala ụmụaka back to Naija kafa kpọ n'afa ka mma ya nedo ha anya ọ bụza na fa na-abụ setụlụ kafa bịakwa kpọrọ ụmụaka maka mgbe afọ ha na struggle too much ha wee tinye ụmụaka na flight chọọ ndị Naija na-ananụ tinye ụmụaka na abụọ na flight back to Naija mamia na papia wee nodobe ụmụaka anya fana abụọ wee dozie free before ya wee nweta ọlụ ebe ya na-azacha ihe ọ bụzalụso ụgwọ ụlọ ka a na-akwụ mgbe ụfọdụ nwunye ga-aga skuul rie ụtụtụ rie ife lie ịmagolu ife niile dulu ha izi so ya wee si nwunye ya kwụsị dis caregiver ka ọ banye skuulu mee nọọsịn afọ na-agụ ya na sinsi o kwulie na ọ na ya n'isi nwunye ya wee kwalụ wee pụta wee baa anya na-alụ wee na-asọpọtụ dis woman na-alụ wee na-asọpọtụ dis woman ọ na-agụ nọọsịn ya rụsịa wee nweta ọlụ gwa nwunye wesa ka ha sevubezie ego afọ ka ha were ego ụlọ ọ bụrụ na fa gozie ụlọ na ka fa jezie kpọta ụmụaka ịghọta ebe ya nwalụbagolo ezigbo ọlụ mana o nwee kọsis a sị na ya ga-eme bifo ya wee banye ebe afọ
So because of all these courses, na ọ bụrụ na ya kwụsị ọrụ ya na-alụ na ya ma kwụziri nwunye ụgwọ akwụkwọ, mana kịta nwunye ya pụtagoro, ịghọtara na ka mebezie the course wezielu part time ebe afọ plus nwunye ị na-asọpọt until ya enweta ife ya na target. Gwasịa nwaanyị a okwekwela o. Asị bụ nna akwali a anọgidezie nwunye ejesizie bata ya na-asachi ya iru na-akọchaghị ya iru ibe niile nkọchaghị ahụ ya mara ife ya mee nwaanyị a ya na-asị kedu ihe ọ bụ emegidezie ya find out na ọ na-eli enyi maka o jebe ịsa arụ fon ya na-ada kpọgụ ma welu ofu mbọsị ya wee kpọ ya wee sị ya kedu onye na-akpọ gị ihe a gị na ya na-agbọ na anọ na kọl all the time, kedu onye melụ na ede alala ụlọ abalị. Ọ sị m nwaanyị a ji laa aka distant bụ onye ịghọtara na ikekwula ọtọ gị ya. Ọ sị m nne ka play na-ejesi ọlụ one day bata na ya fọrọ nwunye ya akpụ ya n'elu kpe ya na ana kpe ya n'etiti n'abalị ya fọrọ nwunye ọ bụ na nwunye sola enyi ya nwoke na-abịa. Ịma na obodo oyibo adult nwere right ime emete na ọbụla dị ya mma, onwere ife ị ga-eme imesi ike sef akpụrụ nke ma kpọchie ọsọkwa anya bụrụ na ọ gị na-anụ ya. Sị m nne na ike ya ji aga prọsesị divorce adọrọ ya duto na ya mere gịnị ya ka focus n'ihe a na-achọ na o mesịrị 6 months nwunye gbakwuru nwoke ọzọ na-enweta ọlụ afọ ya na-achọ ego bido batara. Ọ sị m na fana abụ agbasakwa na fana abụ agbasakwa mana ihe nwunye ya marọzi bụ nọ dis guy na ife ọ na-alụ bụ chacha ka dis guy na-alụ. Ọ na-ama ife dis guy mere o wee bigide ego niile dị na akaụntụ ya bisie wee si anya welu akwụkwọ nọsịn ya ma bankị ya ka o biteli ezigbote ego. Ihe ọ gwara o ji ego eme ya mụrọ nwaanyị a wee zuzu ya mara ma emeli ọgwụ a na-emekwu na ọgwụ n'obodo oyibo wee jebe bitele dis guy ego bite nke izizi orisie bite nke abụọ. Mgbe etu ya si jesi ọlụ bata one day na ya fọrọzi nwunye etu ọfụ ka dis guy si wee paakị ya ngwongwo ya nwunye ejesi ọlụ one day bata na ọ fọrọzi enyi ya nwoke. Ọ na-agbazi nke bụ ọchụpụrụ nwa agbọghọ afọ na be die o wee bụrụ na dis girl ji akwụkwọ ya wee bielu dis guy ego agba nkwụsị akwụsị taịm o nyere ndị bankị ya ga-eji bido wee kwụba na afọrọzini ewu nwunye inyesi onye nke ibitere ebite unu sizikwa na nke ị na-alụta na-eri n'ebe ya nọkwa wee gbalụ bụ na joint akaụntụ fana abụọ mepere a ga-eji wee go ụlọ ka nwunye ejeziri wee jee na-ewere ego ya wee landị ya wee sị ndị bankị si anwakwa na anwa wepụ ego na akaụntụ eken si anwa na anwa infat na nke ewepụrụ ewepụ na nwunye ga-akwụ ya bifo wee kwuo anything. Ndị bankị wee nenezie n'akaụntụ nwunye wee tie wee sị ya na nsogbu dịkwa na ego nwunye ebiri dị too much. Asị ha na enwere idea fasi obiri nke nwambọsị dị otu biri nke nwambọsị dị otu nya asịfa na enwere idea about it na o nwere ife amalụ whatever o mefat ya na ya na-abịa ebirezi na first separate go. Ndị bankị wee tie nta tie nke wee sị ọ sị m na that joint account na since ọ pụrụ na ọ kwụsịkwa itinye ego na ya ịmago na o nwere ụdị ụgwọ ọ ga-abịa ijide kwụgburu eme police involved. Number 1 afa the guy nyere ya bụrụ ọrụ ime eme a na-achọ dis guy na afro dị na o nyere bụ wrong details wee kpọba ya na fon biko na ya dosari ya biko ka were ego afọ nwere na joint account ka wee kwụbunete ụgwọ. It's like now na ijele igo fon asị gị na fon a bụ $2,000 na ị ga na-akwụ ihe dịka $100 every month mana ọ bụrụ na idobe down payment like 1,000 or 500 ịma na ego ya na-akwụzi gị anọ na 60 ịghọta ụdị ha anwa. So ego afọ ka ọ na-ayọ die ka o welu kwunye ọ kwụnyezie ka e wee butuorie ihe ọ ga-akwụ every month wee nwee ike pee mpe fọnyanwụ iri nri kwụ ụgwọ ụlọ apụ ịghọta ebe a na-eje asị na gị nwaji aka gị bite ego afọ nwere ife gbasara fanara guy maka na o kere gị afịfịa n'anya na gị ji ebute na-ebite nye. This is what they do. Ọnọdụ ya another state. In fact o nwere ike ọfụgori nwaanyị ọzọ ya agwago ndị bankị ya chọọ ka eke dị mọni ka ya were nke ọ na-akpọzi ndị be ha na-akpụ ya na-arịọ ya sị ya biko n'ọkwa ya nwado ejebe obodo oyibo na o nwekwa onye ọma na ozuzugokwe biko fa gbaghara ya o sikwe n'elu o si n'ala. Na ụfọdụ ụmụ nwaanyị riwere anya ma ihe na-aza nkawa anya na fa kawara anya ntị
ọ bụrụ di ya ka fa na-ayọ maka na ya anụsigo na o nwekwa ife ga-ejikọ ya na this lady again. The only thing ya na-ekwu maka ya kịta bụ etu a ga-esi je kpọgote ụmụ ya na-abụ na Naija tinye fa na good school ya na fa na-abịa ebizielu mama ha akwụgharịrị jawalụ apịghị ya tago ike gwụrụ. Ịkpọgote ụmụ gị dịkwa mma o, mana ịmakwa na ịkpọgote ụmụ gị ọ bụrụ na fa ka mara ife o, they might look for their mother o. Oh yes, maka na a ga na-agwafa kịta na mama ha n'obodo oyibo, uche mama ha ga na-akpọ ha abịazi obodo oyibo ịsị ha na mama ha anọrọ. Ịghọta ebe m na-eje. Ebe ị ga-ebidogodu bụ ịgbasa dịka di na nwunye ma ọ bụrụ na ị chọrọzi maka imebili gị ife, maka as long as unu ka dị married, ọ bụrụ na ife a bụrụ joint ka unu nọ na ya, ego ga-efukwe ne o nwee ife a na-akpọ cosign, only cosign ka ị ga-ekosign mmadụ. Ọ bụrụ na onye afọ akwụnwụrụ ụgwọ, they will come for you. Then ịmalụ ka ị ga-esi gwa ụmụaka ife melụnụ before ichebe ịkpọgote fe. Ike gwụrụ. O nwere ndị nwere obi, ụmụnne m tii n'ọnụ n'okwu a. Ndị be anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.